Ndebai ekele m unu. Ama m ahụ dịcha unu mma. Taa na Learning Bold Akụ, ọmụta asụsụ Igbo with Akụ. Anyị ga-amụta ife gbasara ndị mmadụ. Ị nwere ike ịkpọ ya ọtụtụ mmadụ ma ọ bụ igwe mmadụ or ọtụtụ mmadụ. Ọtụtụ mmadụ means human classification, so basically what we call people. Ọtụtụ mmadụ. I ga-ebido with nwoke bụ man. Nwoke bụ man n'asụsụ ndị bekee. N'asụsụ ndị Igbo ya akpọ ya nwoke. In English you call it man. Man is nwoke in Igbo. Nwanyị bụ woman n'asụsụ ndị bekee. Woman is nwanyị in Igbo. Nwanyị is woman in Igbo. Nwa bụ baby. Baby is nwa. Nwa bụ baby na asụsụ ndị Igbo. Nwata bụ child. Child bụ nwata. Child bụ nwata n'asụsụ ndị Igbo. Child is nwata in Igbo. Nwata. Obere nwa bụ small child. Small child bụ obere nwa. Small child is obere nwa in Igbo. Obere nwa bụ small child n'asụsụ ndị Igbo. Obere nwa. Ụmụaka bụ children n'asụsụ ndị Igbo. Children is ụmụaka in Igbo. Ụmụaka. Nwatakịrị bụ teenagers na asụsụ ndị Igbo. Teenagers is nwatakịrị in Igbo. Nwatakịrị. Okorobịa is master, bachelor or young man. Young man bụ okorobịa. Okorobịa bụ young man, master or bachelor n'asụsụ ndị Igbo. Okorobịa refers to a bachelor or a young man or master in Igbo. Agbọghọbịa. Agbọghọbịa bụ young lady, miss or a spinster n'asụsụ ndị Igbo. Agbọghọbịa is spinster or a young lady or miss in Igbo. Di bụ husband n'asụsụ ndị bekee. Di is a husband in Igbo. Di. Nwunye
wunye, wunye, wunye. Wunye is wife. Wunye bụ wife n'asụsụ ndị bekee. Wunye. Maazị, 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 maazị bụ Mr. Mr. bụ maazị. Maazị bụ Mr. So you want to say Mr. Emeka. Iyaku Maazị Emeka. Mr. bụ maazị n'asụsụ ndị Igbo. Oriakụ, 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 oriakụ refers to Mrs. Mrs. bụ oriakụ na asụsụ ndị Igbo. Nna, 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 nna bụ father na asụsụ ndị bekee. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ father, ị akpọ ya nna na asụsụ ndị Igbo. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ nna gị, ị akpọ nna m. So if you want to say your father, you will say nnam with the N at the end. Nna, father. Nne, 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 mother. N'asụsụ ndị Igbo. Nne is mother in Igbo. Mother bụ nne n'asụsụ ndị Igbo. Nwa nwoke, nwa nwoke, nwa nwoke, nwa nwoke, son or boy bụ nwa nwoke n'asụsụ ndị Igbo. Son or boy is referred to as nwa nwoke in Igbo. Nwa nwoke. Nwa nwanyị, nwa nwanyị, nwa nwanyị, nwa nwanyị. Nwa nwanyị bụ daughter or girl. Daughter or girl is referred to nwa nwanyị n'asụsụ ndị Igbo. Ada, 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 ada. First daughter bụ ada n'asụsụ ndị Igbo. First daughter is referred to as ada. Ada bụ first daughter. Ada. Diọkpara, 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 diọkpara. Diọkpara bụ first son na asụsụ ndị Igbo. First son is referred to as diọkpara. Diọkpara, diọkpara. Nwanne, nwanna, nwanne, nwanna bụ siblings. Nwanna bụ siblings. Nwanne bụ siblings. Siblings is referred to as nwanne or nwanna. Nwanne m nwoke, nwanne m nwoke, nwanne m nwoke, nwanne m nwoke, nwanne m nwoke bụ brother. Nwanne m nwoke, brother. I nwere ike ikwu nwanna m nwoke. Nwanna m nwoke bụ brother. Nwanna m nwoke, brother. Nwanna nwoke is brother. Nwanne m nwoke is brother. Nwanne m nwanyị, nwanna nwanyị, nwanne m nwanyị, nwanna nwanyị bụ sister. Nwanne m nwanyị is sister.
Nwanna nwanyị is sister. Sister is nwanne m nwanyị or nwanna nwanyị. Nwanne nne na nwanyị. Nwanne nne na nwanyị. Nwanne nne na nwanyị bụ auntie. Nwanne nna na nwanyị. Nwanne nna na nwanyị. Nwanne nna na nwanyị bụ auntie. Auntie is nwanne nne na nwanyị or nwanne nna na nwanyị. Nwanne nna na nwoke. Nwanne nna na nwoke. Nwanne nna na nwoke bụ uncle. Nwanne nne na nwoke. Nwanne nne na nwoke. Nwanne nne na nwoke bụ uncle. Nwanne nna na nwoke bụ uncle. Nwanne nne na nwoke bụ uncle. Nwanne nna na nwoke is uncle. Uncle is nwanne nne na nwoke or nwanne nna na nwoke. Nna m ochie. Nna ochie. Nna ochie. Nna ochie bụ grandfather. Grandfather is nna m ochie. Nna ochie bụ grandfather. Nna ochie, grandfather. Nne m ochie. Nne m ochie. Nne ochie. Nne ochie. Nne ochie. Nne ochie. Nne ochie bụ grandmother. Nne ochie is grandmother in Igbo. Grandmother is nne ochie in Igbo. Nwa nwanne m. Nwa nwanna. Nwa nwanne m. Nwa nwanna bụ nephew maọbụ niece. Niece or nephew is nwa nwanne m maọbụ nwa nwanna. Nwa nwanne. Nwa nwanna. Ụmụnna. Ụmụnne. Ụmụnna. Ụmụnne. Ụmụnna. Ụmụnne bụ relatives. Ụmụnna. Ụmụnne is relative. Ụmụnna. Ụmụnne is relative. Relative is ụmụnna or ụmụnne in Igbo. Ọgọ. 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 Ọgọ bụ in-law. Ọgọ is in-law. Ọgọ bụ in-law. In-law is referred to as ọgọ. In-law is ọgọ. Ọgọ is in-law. Ọgọ nwoke. Ọgọ nwoke. Ọgọ nwoke. Ọgọ nwoke, father-in-law. Ọgọ nwoke, father-in-law. Ọgọnna. Ọgọ nwoke is father-in-law or ọgọnna, father-in-law. Nna di, father-in-law. Nna nwunye, father-in-law. Nna nwunye. Nna di, father-in-law. Ọgọ nwanyị. Ọgọ nwanyị. Ọgọ nwanyị, mother-in-law. Nne di,
mother-in-law. Nne di mother-in-law. Nne nwunye m mother-in-law. Nne nwunye mother-in-law. Nwanne nwunye na nwanyị. Nwanne nwunye na nwanyị bụ sister-in-law. Nwanne nwunye na nwanyị. Nwanne di na nwanyị. Nwanne di na nwanyị bụ sister-in-law. Sister-in-law is nwanne nwunye na nwanyị or nwanne di na nwanyị. Nwanne di na nwoke bụ brother-in-law. Nwanne di na nwoke. Nwanne di na nwoke bụ brother-in-law. Nwanne di na nwoke brother-in-law. Nwanne nwunye na nwoke. Nwanne nwunye na nwoke bụ brother-in-law. Brother-in-law is nwanne di na nwoke or nwanne nwunye na nwoke. Oyi. Oyi. Oyi bụ friend. Oyi bụ friend n'asụsụ ndị Igbo. Oyi friend. Eyi friend. Eyi friend. Oyi friend. Friend is oyi or eyi in Igbo language. Enyi m nwoke. Enyi m nwoke bụ boyfriend. Boyfriend bụ enyi m nwoke. Ị nwere ike ikwu oyi m nwoke. Oyi m nwoke. Oyi nwoke bụ boyfriend. Boyfriend bụ oyi nwoke. Boyfriend is enyi m nwoke or oyi nwoke in Igbo language. Enyi m nwanyị. Enyi m nwanyị. Enyi nwanyị. Enyi nwanyị bụ girlfriend. Girlfriend bụ enyi nwanyị. Ị nwere ike ikwu oyi nwanyị. Oyi nwanyị. Oyi nwanyị is girlfriend. Oyi nwanyị is girlfriend. Girlfriend is enyi nwanyị or oyi nwanyị in Igbo language. Enyi nwanyị. Nwoke m ga-anụ. Nwoke m ga-anụ. Nwoke m ga-anụ. Nwoke m ga-anụ bụ fiance. Nwoke m ga-anụ. Nwoke m ga-anụ. Nwoke m ga-anụ bụ fiance. Nwoke m ga-anụ. Nwoke m ga-anụ is fiance. Fiance is nwoke m ga-anụ in Igbo. Nwanyị m ga-anụ. Nwanyị m ga-anụ. Nwanyị m ga-anụ. Nwanyị m ga-anụ bụ fiancé. Fiancé. Fiancé bụ nwanyị m ga-anụ. Nwanyị m ga-anụ. Nwanyị m ga-anụ bụ fiancé. Ndị be anyị. Ndị be anyị. Ndị be anyị. Ndị be anyị bụ kindred. Kindred bụ ndị be anyị. Ndị be anyị. Ndị be anyị. Ndị be anyị
Ndị be anyị bụ kindred. Kindred is ndị be anyị in Igbo. Ndị be anyị. Ezinụlọ. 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 Ezinụlọ bụ family. Family bụ ezinụlọ. Family is ezinụlọ in Igbo language. Ezinụlọ, family. Enyi, ezinụlọ. Enyi, ezinụlọ. Enyi, ezinụlọ. Enyi, ezinụlọ bụ family friend. Family friend bụ ezinụlọ. Enyi, enyi, ezinụlọ. Enyi, ezinụlọ is referred to as family friend. Family friend is referred to as enyi, ezinụlọ in Igbo language. Ndị mmadụ. Ndị mmadụ bụ people. People bụ ndị mmadụ. Ndị mmadụ bụ people. People bụ ndị mmadụ. Ife anyị mụrụ taa bụ ife gbasara mmadụ. Ọ bụrụ na unu nwere ajụjụ chọrọ ịjụ m, ị nwere ike ide ya na ebe a na-ede ede na ndịda onyonyo nke a, ma zaa unu na ebe a na-ede ife na onyonyo. Ọ ma eme onyonyo ọzọ ịza ajụjụ unu n'oge ọzọ. Anyị ga-afụ bọsị anyị ga-afụ na onyonyo m ọzọ. Daalụ sọ. Daalụ sọ. Ka chi foo.